obodo kene n'owo BCJ BCO Christian Nwakonkwo ezi nwa pụta ife ọgaranya CNG na anyị keneli obodo kene n'owo BCJ BCO Christian Nwakonkwo ezi nwa pụta ife ọgaranya CNG na anyị keneli meyo ọgaranya ngada onye ọma meyo onye nnukwu ego onye ọma obodo kene nunu nnekwu mmanwụ nene onyinye chukwu nyela obodo kiji achala ogidi ye nnekwu mmadụ nnekwu odogwu ọgaranya na-eli ego ọ na-enwe aṅụli n'ụwa ọgaranya na-eli ego na-egoli ọgaranya nwere obi sali ụkwụ ọma bọla obodo ọkija nnọọ ezemela ọ ga-afụlụ n'anya mgbọmgbọ mma eji asụ aja ọfịa odogwu kalile odogwu na-anabụrụ odogwu na nkịtị ugboro na-agbakekwe na-akpọ dike ọkpọnya na ndụ ọkpọnya n'ọnwụ ibe onye mere ike ji ekwulu onye ọ bụ odogwu anyị ji dị ebube nnọọ meya ọkịdị achala ogidi anyị keneli weye okoko ọgwa ngị ka anyị na-akpọ n'egwu a obodo kene n'owo BCJ BCO Christian Nwakonkwo ezi nwa pụta ife ọgaranya CNG na anyị keneli obodo kene n'owo BCJ BCO Christian Nwakonkwo ezi nwa pụta ife ọ dịka anyanwụ na nwụọ CNG na anyị keneli ọkwa ọga ndị ọgọ onye na-esi n'ime yọngọ meya ọkịdị achala ogidi n'ihi ala lokal gọọmenti ọ bụrụ ka onye ra na-edene n'ụwa ibe onye na-eme ka eji ekwulu onye ọ bụ owo bụ isi ọkwa meya ọkịdị ji dị egwu ọbụdo onye ka anyị na-akpọ n'egwu a ọbụdo onye ka ọdụ na-akpọ ọkwa
ezi oyi ma odogwu melo gafụlụ n'anya Super High Chief Christian Okonkwo odogwu anyị ji dị ebube nnọọ owo bụ isi ije n'ịma na kọmpini kwulu kọmpini onye ka eji ama onye bụ odogwu Energy Group of Companies Limited, Energy Oil and Gas Limited, Energy Pharmaceuticals Limited, Chris Bethel Properties Limited, Chris Bethel Logistics Limited, Chukon Integrated Services Limited, Odogwu Kalilo Odogwu Amen. Obodo kene n'owo owo bisi je owo bisi o Christian Okonkwo ezi nwa pụta ife ọgaranya si energy na anyị keneli obodo kene n'owo owo bisi je owo bisi o Christian Okonkwo ezi nwa pụta ife ọgaranya si energy na anyị keneli meyo ọgaranya ngada onye ọma meyo onye nnukwu ego onye ọma alụsị na-eme ọfụma onye aka na-akụlụ gbamgbam eni nwa mụrụ ụgba egbe obele nwa chinemele ibe obele nwa chinyeku n'aka obele nwa chi na-awalụ ụzọ owo bụ isi na anyị keneli Ọkịja nwelu mmadụ obodo Ọkịja nwelu nnekwu odogwu yede ji mala obodo amali osisi ọma na-amịta mkpụrụ ọma oke osisi eji rudo obodo ama ọgaranya nwelu obi sali yede ọ na-enyela aka abalị ụba yedo na-emeli ive ọma bụ erike sọsọ amala ka ọ na-eme na-agaghalị n'elu ụwa o mepụla onye ọ na-abịa arụ o na-agbapụ mmiri etinye ọkụ n'obodo oju na-eme ọgọ nnọọ ye nnekwu mmadụ nnekwu odogwu owo bụ isi na anyị keneli kene n'owo obodo kene n'owo ezi nwa pụta ife onye nnekwu ego obodo kene n'owo owo bụ isi ezi nwa pụta ife dịka anyanwụ na anwụọ ọkwa ọga ndị ọga onye na-esi n'ime yọngọ meya Ọkịdị achala ogidi ihe ala lokal gọọmenti ọ bụrụ ka onye ra na-edene n'ụwa ibe onye na-eme ka dị ekwulu onye ọ bụ owo bụ isi ọkwa meya Ọkịja ji dị
kele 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 ọyọ wasi m kene ye nna m lodogwu n'ịma na agụ na-amụta agụ n'enu ụwa ya melụ mgbada ji amụ mgbada n'ụtụ dike n'ọnya m lodogwu maọbụdo onye ka anyị na-ekwu Chifu Pius Nwakọ n'Obi Ezi Nwokonkwọ Nwamadari Akụ n'Ọkịja ye nna m lodogwu papa anyị na ị ga-adịlịlị ndụ n'ịma na Obi eji nwa dị echi echi onye mụrụ nwa ya zụba nwa ya n'ịma na nwa bụ ife ọma osimu bụlụ egwu ka njekeneli nye nne mụlụ ya n'afọ n'ịma na nne mụlụ gaghị mụlụ investimenti ọ bụ onye ka anyị na-ekwu Ezinne Esther Adaeze Okonkwo nne mụlụ ọmụmụ nnọọ Evangelist na anyị ekeneghị mama mụlụ ọmụmụ daalụọ onye mụlụ nwa ya zụba nwa ya ịma na nwa bụ ife ọma Ezinne na ị ga-adịlịlị ndụ Ada Jizọs na-ekene m mama osimu bụlụ egwu ka njekeneli nye ndị ọyị ya ihe ndị nne na ya na-abọ na-adị na mma obodo onye ka anyị na-ekwu High Chief Obinna Tochukwu Ezi nwa nwiyi egwu Obi Kubana nnekwu mmanwụ ọbata ozuwa ọra na anị ọba ife Igbo ji ka mba n'Enugwu ukwu na mmụri nina wobole ya nke odogwu omivuzu nnọọ nke imeluju oyi ime ọzọ ọbata ozuwa ọra na ibu mmanwụ oime ọbata ozuwa obole ya nke Igbo ji ka mba n'Enugwu ukwu oyime Obi Kubana ịbatala izuwa ọra osibe megido na lozo ezi nwanne ọ bụlụ n'anya obodo onye ka anyị na-ekwuo Ichie Kennedy Chimezie Bigi Nwankwọ wowele ndị Igbo ji wee dị ebube wowele Ọkịja ji wee dị ebube wowele Ọkịja ji wee bili na ụnọ wọbatu na dị mma Bigi Nwankwọ na anyị keneli Ezemela oge abụlụ n'anya wowele ndị Igbo n'anya ikeneli odogwu wowele oni ga-adịlele wowele Ọkịja chala ogidi wowele n'anya ikeneli wọbatu na dị mma Ọkịja chala ogidi ezomogo nnọọ osimu bụlụ egwu ka njekeneli n'ọyịnya Chief Engineer Uwechukwu Emeka Ezi nwa Ọgụchi Chairman CEO Point Tech Phones Limited
obele nwa chi na-emeli ibe ọgaranya n'ọnụ m ekeneghị ọ bụ chi o si m mbụlụ egwu ka nje keneli na odogwu High Chief Pius Njọkụ akwatu egwu nwoke odumani ga-adịlịlị ndụ ike odumannọ Chairman CEO Pillars Oil and Gas nwoke mmanwụ odogwu anyị jiri dị ebube nnọọ akwatu egwu n'anya ikeneli akwatu egwu bụ odogwu ike odumannọ Pillars Oil and Gas onye mbosi izizi kalịsịa nwa osimu bụlụ egwu ka nje keneli nye odogwu High Chief Emmanuel Udechukwu omemmojoto nnọọ Money Weda odogwu dike Chukwu ji iwe kwọnya n'ide mmiri omemmojoto Igbo kalịsị ya nwa asị m onwere onye na-esighị nga ọka mmale Money Weda na ndị ikeneli ọhịm omemmojoto n'iso na mmanwụ kpọọ ya omemma omemma na ojoto Money Weda na ịga-adị onye mbosi izizi kalịsị ya nwa osimu bụlụ egwu ka nje naba na anụ ụgbọ kalụọ ka nje ekene nnekwu mmanwụ High Chief Cletus Nworagwa ego na-eje ije na anụ ụgbọ odogwu Chairman CEO Zenco Communication Limited onye mbosi izizi ga-adịlịlị ndụ na onye nwere ga na-emerụ mkpọtụ onye nwere ga na-ekwuru okwu ego na-eje ije n'anya ikeneli onye mbosi izizi nnọọ onowu ugo na-abọ n'anya ikeneli unu ego niile ego na-eje ije ya nnekwu mmadụ nnekwu mmanwụ odogwu gbajiri dị ebube ọrụ obodo kene n'ụwa obi isi ezi nwa pụta ife ọgaranya obodo kene n'ụwa obi isi ezi nwa pụta ife ọgaranya anyị keneli ọgaranya ngada onye nnukwu ego ọkwa ọga ndị ọga onye na-esi n'ime yọngọ meya kidi achala ogidi n'ihi ala lokal gọọmenti ọ bụrụ ka onye ra na-edene n'ụwa ibe onye na-eme ka eji ekwulu onye ọ bụ obi isi ọkwa meya ọkịja ji dị ebu